Gentlemen, it's another time. Are you ready now? Let's go. Maramano uday, ebem na chopimo, bishonumo, arabalamo. Miri mama, ebem na chopimo, amutimeti, ebem na chopimo. Miri maram, maramano uday, ebem na chopimo. If I make money, na me and you go spend them. If I make a war, na me and you go shop them. I leave you go, Odoi boy, Tanga boutique. Mbata emezi feke semeya. Go tell my baby, say I'm coming home. Go tell my asa, say I'm coming home. Cause you know the easy at all to get a fine baby, oh. If I marry when me go, oh mama, ebem na chobi. Oh maramo, imeti ebem na chobi. Ashim no maramo, hey ya maramo, hey ya ashim ebem na chobi. Oh yeah, hey. Okuna fugo, ife love neme. Akachuku dia, baby bunke mo. Edere yedenu, namuna gige binu. Edere yedenu, namuna gibu wadwa. La pesi wanemo, ogbogbo churufanya. Akachuku dia, baby bunke mo. Omra mama, mama, I get you one baby, I no go call her name. I get you one baby, oh I no go call her name never. My baby sabi cook, oh. My baby sabi dress, oh. My baby sabi sweep, oh. My baby no be slave queen. Me and you, we go born kings and queens, oh. Me and you, we go born prince and princess. Me and you together, together forever. Oh baby, if ready marry where we go. Oh mama, ebem na chobi. Oh maramo, liberty, ebem na chobi. Ashim no maramo, hey ya maramo, hey ya ashim ebem na chobi. Miri maramo, mama, ebem na chobi. Miri makasino maramo, liberty, ebem na chobi. I want to get a better daily snow.
Master. Toya dike, nenu dike. Toya dike, nenu dike. Iye jamara dike ruenu, ekwe chenjigo. Iye jamara dike ruenu, ekwa dagarigo. Onwarunga basi, oneme kasi. Onwarunga basi. Ona kakasi, ebube dike, ibe dike kwe, wani manaria, achaluko dike, clear the road for Musabi. Step aside for the game changer. Onya neku maki aputago. Yes, all right. Chiamaka. Ina mwana na December. Oh baby. Anya wela, how can they ban international? Champion, all the way from the road, engineer. Chief is in a formal way. Meanwhile, because I am a job, if you don't we are standing by that name, Jesus Christ. That blood, the blood that was shed at Calvary tree for our forgiveness and justification. We are first of all thanking you for joining mercies to this blessed, honorable, highly respected, beautiful family and ground and community. Heavenly Father, we can't do it without you. You started this. Raise up a child in the way they will go, and when they are grown, they will not depart from it. We are so proud of our son, Chima, raised in your fear, respect and honor for family and community, and today is manifesting in this manner, in this magnitude. God, we are invoking you. Marriage is your idea, and since it is your idea, we are bringing you down, Heavenly Father. Bring favor, bring honor, bring the covering. Father, bring your presence, bring your blessings, bring your protection. Lord God Almighty, we are standing by the name of Jesus Christ, declaring that we came with joy, we shall go back with joy. Bring blessings upon everyone that is here today. And let at the end of the day, the glory returns to you. The blessing returns to all. Thank you for the MCs. In Jesus' name we pray. Amen. Because when we can without you, the MC, thank you, sir. Right, kind of check a habitat. Meanwhile, Mr. DJ or the band, because on the guy an interlude music. While I yes. Thank you very much. Let's try to work together. You don't remember? Yes, interlude. No. Now had ready for everybody. I check out the entrance of the bride's parents. Because the one already had it ready. Because I ain't a children. They not done a children. For all of that, can be doing here.
rie ṅụọ. Ọ ya bụ ihe gwụrụ gbakọ. Enweghị ihe ọzọ. Elijah n'onwe ya echukwu ụmụ Chike bịa. Eze bụ mgbe champion nwanne mmadụ nnọọ. Yes. Yes, Garameba, can you usher? Ushers, please usher them down there. Yes, keep going, Ugebenaja, and then go to your right. Yeah. The parents of the bride are coming in now. Please give us a nice music. All right. Oh yes.
Igbo na Amaka. Enwere onye kpara aka na nkwa
Mama Pero Haka, Kora Yebu, yes, God bless all right. Oh, yes. ụmụ ọgbọ ji na-agba egwu tupu gosi enyi eji m ụlọ ụgwọ yes ọnụ m ọgba
If you are ready, let me know. Chichi, you can hear my. All right, anụrụ na eze ọfọ egwu nọ na gate. Anụrụ na eze ọfọ egwu nọ na gate. Ọ bụrụ na ọ ga-enye ya 1 minute ya abata. Ugwu nkwenkwe. Biko onye ọbụla gee ntị, eze nọ na geeti o. Eze bịawa ka ya bụrụ na ọtọ nabata ya. Daalụ. Oh,
Ịbụ eze obodo adịrị ofele ọ bịa wụrụkwa nke amụcha. Yes, anyị mana ọwa amụcha tụrụ nkume, so ebe na ebe ọbụla anyị nọ anyị ga na-asọpụrụ ha, maka na nwata asọpụrụ okenye, okenye ruo ya aka. Ebe eze dị amụcha wọta ala na wọta ekekere ụwa chukwu ọma dị n'igwe anyị ekelele gị dịka isi wuru chukwu ị mere ka ebe na ihe ọbụla nwere bụ amamaka n'ụbọchị nketa ị mana anyị niile ga-ezute ebe a ịgba aka ebe nwanne anyị nwaanyị ma di ya dị ụrụ ọnụ dị ụlọ na ihe na-asụ n'ime ebe anyị ihe eji alụ dị nke ọ dị mma a ga-amụta nwoke, a ga-amụta nwaanyị. Ihe a ga-eje azụ ụmụagịda akwụkwọ ahụ niile bịara ka ọnụ ga-abịara ala ọnụ ji ụkwụ ọma bịa ka ọnụ ga-eji ala ga-aka ya mma. Ya awaji mkpụrụ osisi eze olise abịa ka ya n'ọgwụ ka dịrị anyị niile. Anyị na-agwa ọjị na anyị ga-atata udo na ya o, anyị ga-atata ọganihu na ya o, anyị ga-atata ịdị n'otu na ya. Yes, one of us is on the man. You're going to break you. While we are doing that, please, I hope yes. I want to thank God. I anabata Chief Alolo, Chimaobi, Chairman, Chiamaka, non United States of America. Honor in the house. Oh yes, Iman Tribe, Chairman of the United States of America. Oh yeah, na Portugal, yeah, na Lord, yeah. Tribe, you know what I mean? The God will watch your guy, ebe hana onye segano. Yes. Chairman na United States. Yes. About that who get an invitation visa to United States to cover up the Bulgaria. Yes. I want to support the PG Omanosa Autonomous Community. Doctor and Mrs. Timothy Amadi. Doctor now, Doctor now, Mama Tegelin Nefaka. Overseas. The for opening speech. Oya Mucha Oho.
this one again. Thank you. For coming. Oh yes. Are we ready? Yes sir. Aha. Abiko Onyema. Oh yakwenu. Oh yakwezonu. Mpisa kwenu. Kwenu. Kwezonu. Because I know Eba on the invitation of my brother, Pastor Nnamdi, and Mrs. Ijeoma Owuzurike, parts of the world. Some came from the United States, some came from and other areas. We appreciate and we are very grateful that you are here. Here, Chiamaka, I will recognize the presence of the Royal Highness, Eze, Cyril, Anayo, Ofwebu, and the other princes and chiefs down here. All protocol observed. People, ladies and gentlemen, I welcome all of you to this joyous occasion of the marriage of our daughter, Dr. Chiamaka Owuzurike, and the spouse, the husband, Mr. Maxwell, Mr. Senior, Maxwell, Ohakpo from Ise. People, you are all welcome. I'm going to cut it short because time is of the essence. You are all welcome and we're grateful that you are gracing this occasion. Oh yeah, follow me, come and see my wifey. My beautiful baby, oh. See the way she looking so simple, original woman, African baby, oh. She do one more, I know I'm a man of sorrow. That might be my choice, oh. What a beautiful fine lady.
Too much juice, too much sauce. What did I say? Then I'm again on my nose. Freedom, baby. Freedom, they are not ready for what is coming. They don't know. Baby shakara, baby shakara. I don't take it. I don't get you. Baby girl, I'm fucking. What a beautiful fine lady. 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 She dey glow, she dey glow, she dey glow on the ground. She dey show, she dey show, she dey show on the ground. Oh my baby, let's get the body guy. I will throw your phone. Man, I am blocking up.
Your love is what I see.
Thank you very much. Thank you very much. Baby, oh yeah, make me do my baby, one plus one, only when you baby, oh yeah, make me do now you all the way down the midnight. Baby, I'm not baby, you make me go. You have to know that you know. 9 to 5, just make that. If I come through, anymore, you do want to. You want to take them off. Baby, oh yeah, make me do my baby, 1 plus 1 now you only when you talk you. Baby, oh yeah, make me do my paradise now. Baby, 1 plus 1.
It's indeed a blessing to be alive and give your daughter away in marriage. They got married 3 days ago, and today we're thanking God for the blessing, the celebration of love and tradition. I want to pray as I commit Chiamaka and Chimaobi to God's hands. Father, I declare and I decree that this marriage will be fruitful, blissful, and productive. That you guys will have sons and daughters, will have love in your marriage. That no weapon formed against this marriage will prosper.
that you would grow in health, in finances, in strength, and longevity. You would raise your own children to be better than who you are. And we will continue to celebrate the good work that the Lord has started in your lives. And on behalf of my family, my wife, and my other children, we say this marriage is blessed. In every sense of the word, this marriage is blessed. And all that you guys believe God for, you shall receive in the name of Jesus. What God has put together, no one can put asunder. We'll come up against the spirit of contention, division, separation, divorce. Every spirit that is not of God is trying to get into this marriage. Father, we reject it in the name of Jesus. I declare your marriage is better than the one I have with your mom. Because I have a beautiful marriage. I have a loving marriage. I have a fruitful marriage. And I have a blissful marriage. And I know you guys are going to have better in the name of Jesus. Amen. So we conclude this blessing session in the name of the Father, of the Son, and the Holy Spirit. Amen. All right. His Royal Majesty as Cyril and now your Ofebu. All the two families so so one I go see there also I go see where Kahini is so Diko na you no mama every time yes yes so I got my city boy and can facility there was my brother to go see. Thank you very much. Olivier no not a cancel. Nando, yeah. Chairman, I'm Chiamaka. Don't yourself proud today. And the family, we are happy for you. We are here to celebrate and to bless this family. In this marriage, as you have agreed to live with one another for the rest of your life, we are with you. Amen. In the name of Jesus. Amen. You shall receive wisdom from God. Amen. You shall prosper. Amen. You shall have boys and girls. Amen. Twins and triplets. In the name of the Father, and of the Son, and the Holy Spirit. Amen. Your elder brother is here. And as I speak, it is in accord with the blessing upon you and Chiamaka. You guys move forward. The road is far. The sky is the limit. You shall have prosperity. You shall have good health. You shall have many children as you can have. And their grandparents will be available all the time. God bless you. Congratulations. The Lord bless you and keep you. Amen. The Lord make his face shine upon this marriage. Amen. And be gracious unto you and your children. The Lord lift his countenance upon you and give you peace. You will live together in peace in the name of the Father and of the Son and of the Holy Spirit. Amen. Amen. Dika Eze Sa
Benjamin Chiamaka Omosraka, Ezibudo of Umamasa. Thank you very much. Parents of the day, people people no call the parents of the day. Bikono, I'm one EJ. I'm a Popu on EJ na Lamucho Honya. Chiamaka na Maxwell. Ijono. Malitere Wijoma. Maxwell and Nancy, parents in coma. Chiamaka asịrị nke ọma. Ihe ọ pụtara awụ na ofeta ụtọ nri maa mma ọwa ebikata aha ọwa china. Ihe m na-asọwa ije ọnụ a ọ ga-ewetara ọnụ ọganihu, ọ ga-ewetara ọnụ udo, ọ ga-ewetara ọnụ ọmụmụ, wetara ọnụ ụba, wetara ọnụ ihe niile eji enyere ndụ aka. Mgbe na-asị dịka onye iche na ọfọ sụrụ ibe ya mee gịnị? Mmanụ, mụbanụ, zụọnụ, rienụ, dewenụ. Chiamaka ya nọ n'ụbọchị nke taa wụ mmemme ụnyaahụ ka a lụrụ ude afọ nwanyị. ụbọchị taa ka a na-eselebreti ya. Chukwu amarago ihe o mere nwa ahụ batara lụkọta nwanyị. N'ụbọchị ahụ anyị nọ n'ozi nna na nwa n'ozi. San Mase, ihe mma niile ka a na-enweta na di na nwanyị. Ọmụmụ, ogologo ndụ, ihe azụ onye eji azụ ụmụ. Asị m ọgara akọla ọnụ. Anyị nwadebara abịa taa, ibe nwere aṅụrị, soro n'ọnụ ya. Asọmpi ọbụla abụghị nwa chọọchị, ọnwa bụkwa ihe ọ ga-adịra anyị mmadụ ise ka ori afọ gwụọ. Ya na-asị onye ọbụla so ibe ha nụrụ ya nụrụkwa. Ebe ọ bụ chi ha aka nụ ọ ga-agazi ọnụ. Ọ ga-agazi ezinụlọ ọnụ. Ọ ga-achịkwa ndị nyere m, ọ ga-achịkwa n'ilu. Onye ọcha ike bụ ọta na-agụ ọ na-adị o. That is the CEO. Oh yes. No, sir. No, sir. I'm here. No, I can see no. All right. Chiamaka. Natima, yes. You take the blessing from Asia. Hi everyone, I'm Maxwell Chimaobi. Thank you for coming and celebrating with us today. Okay, what really happened here today? Today we came to celebrate in Igbo land the marriage of me and my wife Chiamaka Adeze Omozilike. Okay, briefly, can you tell us how you meet this beautiful damsel? We met in Los Angeles maybe five and a half years ago, and we had a beautiful first date, and from there it was love at first sight. Okay, can you tell us one or two things you like about her? Yeah, I really like and I appreciate her kind heart, her beautiful smile, and the way that she loves to take care of other people. Okay, there are sweet things, one or two things. Honey, I love you. I'm so happy to be your husband, and I'm glad that we were able to celebrate with all our friends and family in Nigeria.
Okay, finally to your mom, your dad, friends, and well wishers that great this occasion. What do you have for them? Yeah. To my parents, my mom, my dad, my brothers, and all the family who came near and far, and those who are watching back at home in the United States. I appreciate you all. Thank you so much. And yes, thank you for all the well wishes, and I really appreciate you all. I love you all. All right, thank you. Please, let me meet you. Your name? Chiamaka. Chiamaka. Can you tell us why are you smiling like this today? We're celebrating the marriage between me and my husband, Maxwell. Okay, I saw Asa Chimaobi. Who is the young man? Chimaobi, yeah. So Maxwell Chimaobi, that's my husband. Your husband. Yeah. So how do you feel today? I feel great. Yeah, it's been a wonderful celebration. I'm just grateful for everybody who came out to celebrate with me. Okay, briefly, how do you meet this young man? So we actually met on Hinge, a dating app. We met 5 years ago, so it's been 5 years this coming year. Okay, for all this long 5 years. Yeah. Okay, what do you like about him? He is just very kind and just very accomplished. He makes a goal and he meets that goal. He encourages me to do the same. So I just love how ambitious he is, how accomplished he is, how kind he is. He loves people. He loves me well. So yeah, I love all those things. Okay, what promise are you making for him today? So my promise is to just be there always, to just be his biggest supporter, his best friend, to just love him through anything. Yeah, that's my promise to him. So tell him one sweet word. What did you say? One sweet word for him. Maxwell, I love you so much. Thank you for coming all the way here to do this wedding here with me and with my family, and I just love you so much. I'm looking forward to just all the years of memories that we'll make together. Okay, what do you have for your parents, your friends, well wishers? Yeah, so I'm thankful for my parents for taking the time, putting in the money, investment, into making this possible for me and Maxwell. So I love them so much. I'm thankful to all of my supporters who came and spent time, spent money to come and celebrate with me. It means the world to me. All right, thank you very much. Thank you. Okay. Good evening, sir. Biko kwa try aha gị? Aha m wụ Pastor Nnamdi Onwuzulike. Okay, Pastor biko ahụrụ dị ka ị na-agba egwu. Obi dị gị ụtọ. Gịnị mere ihe a n'ụbọchị taa? Ada m nwanyị Chiamaka wụ medical doctor na Los Angeles, California. Lụrụ di traditional wedding 3 days ago on the 24th of December. Anyị bịara taa ka anyị celebrate ya ka anyị kelee Chineke ihe ọma mere na nwaanyị elota ezigbo di onye hụrụ ya n'anya. Anyị na-ekele Chineke si na o meela na-ayọkwa ya ka ọ gọzie ha ka alụmdi ha gaa n'ihu bụrụ ihe ga-adị mma ọkwa n'ihe a gọziri agọzi n'aha Jizọs. Biko gịnị mere iji nabata nwa okorobịa? Enwe ndị ọzọ, gịnị ka ị hụrụ n'ebe nwa okorobịa nọ? Ọ bụ ezigbo ajụjụ. Ihe m hụrụ na ime nwatakịrị ahụ karịrị akarị. Nke mbụ na azụrụ ya azụ, nne na nna ya kụrụ aka zụọ ya, zụpụta ya ezigbo nwa. Na nwatakịrị ahụ bịa nwee amamihe, nwa akọnuche, gaa mahadum nke kacha mma, dị ha mahadum nke nwa m nwaanyị gakwara, nke ndị ọcha na-akpọ Ivy League, the highest university nwa mmadụ ga-aga. Nwekwa ezigbo ọrụ, nwekwa ịtụ egwu Chineke. Ahụ nwa okorobịa rụ mma, ọ mara mma nwoke, ihe niile zuru ezu na ahụ nwa ahụ, ọ ya ka m jiri nabata ya. Okay, ole ndụmọdụ ị na-enye mmadụ abụọ ahụ, nwa gị nwaanyị na di ya? Ndụmọdụ m na-enye ha wụ nwa m nwaanyị ya lụọ di otu mama ya si alụ m, maka awụ m dị one of the luckiest men enwere n'ụwa a. Na ọ bịa na marriage, Chineke jiri ezigbo nwaanyị gọzie m. M na-ayọkwa ya ka ọ wụrụ ngọzi nye di ya, maka enwere ụmụ nwaanyị ga-apụta na ọgbọ ha na-ahụ di ha n'anya, ma na-aba n'ime ụlọ ha na-abara di ha mba, na-akọ ha ọnụ, na-alụ ọgụ. Mana nwunye m ahụbeghị m nwaanyị dịka ya mma. So ekpere m wụ ka nwa m nwaanyị bie ụdị ndụ nne ya biri,
hụ di ya n'anya n'eziokwu sọpụrụ di ya na-achaghị di ya okwu na-anaghị agba mba maka ọnwụ ihe na-eme nwoke ji aka nka ndụmọdụ ya eruwere di ya isi otu ahụ ọ ga-esi eruwere isi n'ọha ha lakpụrụ n'ime ụlọ ya eruwere di ya isi na-agwakwana nwoke ya hụ nwunye ya n'anya dịka Jizọs siri hụ chọọchị n'anya. Okay, olee ihe na-agwa ikwu na ibe ndị si mba ofesi bịa maka mmemme a, olee ihe na-agwa ha n'ụbọchị taa? Ihe m na-agwa ha bụ na obi dị m ụtọ na ha bịara ịbịa soro m ṅụrụ ya na Chineke ekele na ihe ọma nke o mere na m ịgwakwa ha na afọ juru anyị na anyị na-ekele Chineke ihe ọma na-emere anyị maka na onye tụkwasị Chineke obi enweghị ga-akọ ya. Ihe Chineke mere m karịrị akarị mana ego mana ahụ isi ike mana amamihe mana authority nweghị ihe Chineke na-emefuru m. Ndị mmadụ mara ihe Chineke na-emere m ha agaghị ekweta mana o nyere m umeala nke ndị bekee na-akpọ humble humility. Enweghị m kpọrọ ihe n'akara Chineke mana ọ bụrụ maka ngọzi Chineke agọzikwara m mana ana m ekele ya. Okay, ịgbalịala. Thank you. Okay. Good evening, sir. Good evening, sir. Good evening. Biko, sir, gwata ya aha gị? Aha m bụ Simeon Ọhakpọ. Okay. Ọ bụ mbụ nna onye nke nwoke na-agba akwụkwọ taa. Okay, olee otu obi dị gị? Obi dị m aṅụrị n'ezinụlọ m na nwaanyị nwoke chọtara onye ọ ga-abụ onye na ya. Okay, metụrụ anyị hụrụ our mama beside you. Enwe ike ịgwa ya onye ọhụrụ? Onye nọ m n'akụkụ bụ lọlọ m bụ iri di ya. Ọ bụkwa ya mụtara okorobịa bịara abịa ụlọ ụgbọọrọ today. So ọ ga-abụ onye amụsa. But anyị ekweghị unu kpọrọcha ya. Ọ ga-alọtakwa nga a mụrụ ya. Akwụkwọ siri mee. Thank you. Okay, ma biko, are you in support of this marriage? Olee ihe ị hụrụ na nwa agbọghọ iji kwenyere ka nwa gị lụọ ya? Dr. Chiamaka bụ ezigbo nwa. Ọ dị very respectful, ọ na-asọpụrụ mmadụ, ọ dị ikikere, ọ dị hard working. So eji m obi m niile, ezinụlọ m ji obi anyị niile na-anabata Chiamaka to our families today. Okay. Daddy, olee word of advice ị ga-enye mmadụ abụọ alụrụ taa? Ihe m ga-agwa ha on record bụ ha hụ onwe ha n'anya, wepụ ikwu na ibe, family in their marriage. Ọ ga-agara ha nke ọma. Okay, olee advice ị na-enye nwa gị nwoke? Ya hụ nwaanyị ya n'anya, nwaanyị ya hụ ya n'anya. Onwe marriage na-enwe nsogbu, a ga-ese okwu beta a ga-emezi emezi. And ọwụ mmezi ahụ ọwụ na ha ma abụọ, ihe nọ n'etiti ha ma abụọ, ọ bụghị between parents and parents. Okay, mommy, you have to advise them. You know ha ndụmọdụ. Yeah, ndụmọdụ m na-enye ha ọsị ha hụ onwe ha n'anya, ha sọpụrụ onwe ha, na ihe niile ha na-eme ha eme ya n'otu. Unity, love, and happiness. So m na-asị Chineke gọzie ezinụlọ ha, tinyere ha ọmụmụ na ego na ahụ isi ike n'aha Jesus Christ. Amen. Daddy, finally, anyị hụrụ ikwu na ibe isi mba ọzọ dị iche iche. Olee ihe ị na-agwa ndị ahụ bịara taa? Ana m ekele ndị Mbaise, na-ekele ndị ọpra na dim, na-ekele ndị Eziama, na-ekele ndị ụmụ eze efu m ebe m si, my village Gogo, na-ekele our friends from Mbaise siri America lọta for Christmas. Site ebe niile ha siri bịa nọnyere anyị taa. Ọ bụ ihe ọṅụ, ọ wee nye ihe. So Chineke ga-agọzi ha otu o siri gọzie anyị taa, ka Chineke ga-enye aka gọzikwa ha, ma ndị mụrụ nwoke ma ndị mụrụ nwaanyị. Ọ
udo ka anyị na-achọ. Mommy, ngwa na ole ihe na-agwa ndị chọrọ gị bịa. Anyị na-asị obi juru m ụtọ ịhụ ndị igwe mmadụ bịara n'ihi anyị. So ana m asị Chineke gọzie ha ebe ha na-ala ha lado n'udo na ha ga-akwadokwa ịlaghachi back ma ndị si ebe n'isi bịara ka Chineke duru ha niile n'udo gọzikwa ezinụlọ ha niile n'otu n'otu n'aha Jizọs Kraịst. Daddy, finally, kpere ha ekpere ndụ. Ọ ga-agara ha n'iru mgbe ihe ọjọọ na-eme n'ihu ha nọrọ n'azụ, mgbe ihe ọjọọ na-eme n'aka anyị ha nọrọ n'aka ịkpa, o mewe n'aka ịkpa ha nọrọ n'aka anyị, ka Chineke gọzie ha, duo ha, protect ha, mee ha, nye ha wisdom ha ga-eji manage their marriage in Jesus' name. Amen. Thank you, sir. Thank you, ma. Thank you. Mịkwatọ ya aha gị. Aha gị? Aha m wụ Mrs. Chiamaka Ọmụzulike Osodiana Ngosimba Ụmụnze Abuja. Okay, mama, biko, ka ihe mere nga n'ụbọchị taa? Ọ mere ka anyị mata na anyị nọ na ebe gị. Ka ihe mere taa? Ụbọchị nke taata obi dị m ụtọ nnukwu. Ada m nwaanyị nke izizi Chineke ji wee gọzie m lụrụ di taata. Chineke dị ebube. Na-asịkwa m na obi dị anyị ụtọ ka ihe niile si wee na-aga. Chineke nara otuto. Okay, olee okwu ndụmọdụ ị ga-enye ada gị nwaanyị dịka ọ lụrụ di taa? Ụbọchị taata ana m asị ada m nwaanyị na mmekọrịta anya na di ya ụbọchị nke taata site taata gawa na Chineke ga-agọzi ha, Chineke ga na-edu ha, Chineke ga na-ezi ha ezi ụzọ ha ga-esi wee na-aga, na-adụkwana ya ọdụ na ihe ọbụla ọ na-eme ya na di ya ha abụọ nọkọrọ ọnụ gbakọdo ọnụ ha abụọ gbaa izuzu na ihe ọbụla ayọ Chineke na ọ ga-eme na ha ewepụ onye ọbụla n'ọha nso sọsọ ha abụọ makọrịta ihe ha ga-eme were otu obi na-aga n'ihu na Chineke bi n'eluigwe ga na-ezi ha ezigbo ụzọ na-agọzikwanụ ha na-aga n'ihu n'aha Jizọs. So olee ihe inwe ike ịgwa ndị ukwu na ibe dịka ha na-ala? Ana m asị ndị ukwu na ibe na Chineke ga-edu ha laa ebe ọbụla ha na-ala, ha ga-ala n'udo na Chineke ga na-emepere ha ụzọ. Chineke hụrụ na nwa m nwaanyị nụrụ di ụbọchị nke taata na onye ọbụla na nwa ya na-achọ ịlụ di na Chineke ga-emekwanụ ka ọ lụọ di ya n'udo, di ya ma nwaanyị ya n'udo na ihe ọbụla ha yọọ Chineke na ọ ga-emerere ha. Na-asịkwanụ ha jee nke ọma na Chineke ga-edu ha zikọ ha ezi ụzọ ha ga-esiwe na ha ga-ala n'udo, ọkwa ama mkpọ ha ga-aga ọfụma laa n'udo n'aha Jizọs. Thank you. Mmiri mara mma na mara mma n'owuteghị m ebe m na-achọ obi m obi chọrọ m ahụkwala m. Mmiri mara mma